Sunny O Igbo Academy. Anyị jikwa ilu ọzọ ebe n'ụbọchị taa, maka na ndị Igbo si na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu, ma bụrụkwa okwu miri emi ka ọ ga-abụ atụ akọwa, maka na atụ ọrụ ọmara atụka n'ofe ofe n'isi n'ofe, mana ọ dị mkpa ka anyị wee na-akọwa maka na ụmụaka gbara ọhụrụ otu n'ime ha amaghịzi ka o si gbatakwụrụ. Otu nwoke si na onye nzuzu amaghị na nwanne ya bụ ọbịa. Ile anyị na ya bụ ilu, ọ dịka na ghọtara ihe ọ pụtara dịka anyị aghọtaghị. Onye nzuzu amaghị na nwanne ya bụ ọbịa. Ile anyị n'ala Igbo maọbụ n'ụwa gbaa gburugburu, ọbịa bụ onye bịara abịa. Nke a pụtara na onye bịara abịa ga-emechakwa ma laghachi ebe o si bịa. Ewere nke a wee na-arụtụ aka wee na-akọwa nkọwa ma na-akụzikwe nkụzi ka onye ọbụla wee mara na nwanne ya bụ ọbịa. Nke a bụ ịrụta aka ka onye ọbụla nwee ike wee na-emeso nwanne ya omume dị mma, maka na nwanne, eziokwu na ọtụtụ na nwanne dị na mba. Ọ dị mkpa ka onye ọbụla na-elegara nwanne ya anya, na-eletakwa ya anya, na-akpachapụrụ ya anya, mara na onweghị eji nwanne ya n'aka, maka na o nwere ike o ruo echi nwanne gị ahụ ị na-akpagbu na-ahịgbu nwekwara ike ụgbọ eburu ya jee obodo afụdebe, itiwezi ya nwụọ ma nwụọ. Ọ dị mkpa etu ahụ anyị si mara na ọ bụrụ na onye ọbịa bịa n'ụlọ anyị na ọ ga-emechakwa laghachi, anyị ga-esikwa otu aka ahụ wee mara na nwanne nke anyị nwere bụkwa ọbịa ka ọ bụ, maka na otu ụbọchị enwekwara ike achọọ ya agaghị ahụ ya. Ka anyị were ohere ọbụla anyị nwere wee mee ka ụmụnne anyị mata na ha dị anyị n'obi. Otu onye kwuru ekwu sị na anyị ma ihe onwe ga-emere m na ha mere m mgbe m dị ndụ, na ọ bụghị mgbe m nwụrụ. Ikpute ehi a ga-eji wee dum ozu. Debe anyị ka anyị nyochaa ya bụ okwu nke ọma, maka na ya bụ okwu kwesịrị ekwesị, ma bụkwa nke kwesịrị ka a nara nke ọma, ka ọ dịkwa mgbe ọzọ ndị ọma anyị ji eme ọnụ.